cool. Bịa weta m mkpọtụ mmanya bịa kere ebe ya nkụ asa na okudosie ike kere ebe ụzọ leta ngwa biko bịa ha bịa ka onye were aka anyụọ mamịrị ya were aka anyụọ mamịrị okay thank you daalụ mgbe na ọ na Sanko! Cha Igbo bụ Igbo ngwa mmanụ Igbo ekene m unu ụmụ Enugu ukwu mmanụ ọ dị ka ofu nwaanyị nwa anyị na-anọ n'Ọnịcha mgbe ahụ n'ụzọ ụtụ nwaanyị apụta na-eti ewuchima ndị mmadụ agbala na-apụta ịmaga na ndị mmadụ na ụmụ nwaanyị ejiri anya afọ ebe a na-ebe akwa onye ọbụla ebele na-apụta na-eti tupu eji ama ya na-eme ndị mmadụ agbakọ asị amara nke ihe na-eme ọ dịghị nwụ ọsị mba ka egwe n'ihe mere ọsị nwa ewu m anwụọ adịka ofu ọyị nwoke mgbe ahụ o kleb keta na ọ bụ ya manyu mgbe si ya ngwa ya bịa kpọrọ m afa prayers manyu dị n'ime obido na-akpọ ha ncha niile ọkpọ dị gị a kpọọ Lukaku na-akpọsị ha ncha mgbe si ya ngwa ya chelụ mgbe si ya otu a Liverpool nọ a na-akpọ ha You Never Walk Alone na-akpọ Arsenal Gunners for Life ka ekwenye eji ọmalụ ndị manyu ọsị bụ ihe anyị nwa bụ ndị Blues na nse nwanne jebe na ya akachago nwanne ọ bụ na ijego n'ụlọ ọgwụ ebe a na-amụ nwa ihe ama na nwa ọbụla amụpụta iwu na nwa ya emegharị alụ bee na-akwa iji wee gosi na ọ dị ndụ mana o nwere ofu ụlọ ọgwụ nwaanyị amụrụ nwa ya ada emegharị alụ nwa ya ebela akwa nwa ya gbatịsị aka ike nwụchisi anya ike a na-asị ka ekwe ụdịrị nwa be ya dọkịta bata tikwe stetoskopu na ntị nenecha nwa sị ha na nwa nwokwe ọ bịa bụrụkwa nwa nwoke and o tego nwaanyị a jibido wee chọba nwa nwaanyị a na-ebe ikwu na ibe a na-ebe ebe enyibezi nwa o nwere nọọsụ nwa ma mma ofu nọọsụ nwa ma mma nwaanyị wee jelụbata ịmaka kịta ha na-edozizi nwa otu esi wee dị ka e buru je ndị nọọsụ a na-efichasị nwa alụ bido na-eficha isi fichaa aka na abụ fichaa abụ fichaa obi fichaa afọ fichaa na-agbada ọ nwere ebe aka nọọsụ ahụ metụ ozugbo aka nọọsụ ahụ metụ ebe ahụ nwa achịa nọọsụ ma emi ọzọ ọ na-atọ m ụtọ ọ dị ka ofu ọyị nwoke mgbe ahụ oge ọbụla ọ na-anụsọ ọgụ nwe nọkọta wee kpọọ ya nwe si agaghị na wafọ yu oge ọbụla ị na-anụsọ ọgụ nke mbọsị na ịnọkọta gbara ọtọ chụọ ndị mmadụ ọsọ ka ị na-emede gị ọsị m nwanne m ya kwa na-aghọta nsị na mama aghọta gịnị ọsị m ịmarịgo na otu ahụ m bụ lasbon nsị a ọsọ gị bụ lasbon ọsị na ịmarịgo na otu ahụ bụ lasbon na tupu a mụọ ya ọ bụ na ụmụnne ndị niile tọọ ya ejidego mmiri ara mma ha niile nwụchapụ na tupu a mụzie ya ọ bụ na mmiri ara agwụgo ike mmiri ara nwa mfe ọnụ n'ịmago na ebe ahụ na-aza dị azụ n'ebe ahụ ka m tizi ọnụ m bụkwarụzie efe niile ma mgbere mgbe ya nsị ọkwa azụ ala ka ịṅụ ọsị m ijie ana m asị ọ bụ na ọgụ anụ na Baịbụl David na Goliath ka e wee na Goliath na ndị agha na-asụ Abakaliki David na ndị agha a na-asụ Igbo mgbalata ma Abịa ma Imo ma Anambra ma Enugu nwanne ọ ga-ebidola David afụ Goliath ozugbo sụọ si Goliath lụfụtakwa nga ma akụ gị meelụ ọrụ mee gbuwe gị isi mee shikwa isi gị legota Goliath ewe iwe ozugbo fụ David si David ọsụ Abakaliki ọsị David te ngide gị leka te nshigbuo gị leka ozugbo
ọgbalụ na-abịa ka o jide David ehupụnata ozugbo Goliath ekwufere ka efi ala chiam ndị obodo Goliath na onye na-eti kụgbuo eleka ndị obodo David na onye kpọọ David si abayo David na-anya na si ya Goliath tie gị itikwure na mmadụ abụla efi mmadụ Goliath eshila anwụ anwụ ozugbo atụọrọ ya okwute si ya shie Goliath mgbamgba owere okwute tie ozugbo gbaa Goliath n'isi Goliath adaa gbii ndị obodo Goliath etie Goliath agba fụrụ tọfụ nwanne ọsọ atọ ọ dị ka ebe mmadụ nwụrụ ndị mmadụ eju na-ebe akwa nwaanyị nwa agbalụ kpọpụta nke na-eti ọnwụ bụ nwaanyị a ọnwụkwụ ya gbasara anya na-anwụ ụlọ na-eti ọnwụ bụ nwaanyị a mmadụ emetụ ya aka sị ya madam ọbụla nwaanyị anwụ ụlọ bụ nwoke ọsị oke ọnwụ bụ nwoke a ihe ndị ebegara agwa bụ ọbụla sị na nwoke ahụ ka m na-ebere agwa na ka egwe n'anya hapụrụ ụmụ ya wee nwụọ ụmụ ya onye ọzọ emetụkwa ya kasị ya madam nwoke anwụ ụlọ amụtabeghị nwa ọsị oke mana nke kachasị ewute nkịta bụ na ka egwe n'anya hapụrụ nwunye ya wee nwụ na na-amalite nwunye ya ka egwe n'anya hapụrụ nwunye ya wee nwụ nwunye onye ọzọ emetụkwa ya kasị ya madam nwoke anwụ ụlọ anụbeghị nwaanyị ọsị oke ọsị biko tilu na rice na ndị eselesi ka nrie ndị mmadụ achị ekọ pụọ ebe anyị sọ rice ka ibe nri nna ahụ esi afụka na ịpata ụdịrị kisin nta na nlọchi vepụtara ụnyaa ịpata kisin mụ na one girl talụ kisin igwo n'ute ndị Hausa tupu chi eje efo ọbụna ma enwerugo ọnụ talisie pilo ịma na o ruru echie nwa efu dis game na ya taa kisin na nlụ nwa wee fụ m wee tụfuo elu wee pretend sie ka a ga-asị na ọ mara ife mee na nlọ na ụmụ nwaanyị esika o nwere ofu anyị nwoke mgbe ahụ na-eme na ọ ma ihe niile nwanne o weluzi ofu mbọsị guys wee merie mitin ewejezie butere ya asa ya na asa wee nọ n'ime ụlọ akpọchidebe ha na-abụ ụzọ ha na wee nọzie n'ime ụlọ nwanne onye ọbụla na ozie nọ n'ọnụ ụzọ ma na windo n'enyo nwanne dịgel eyipụsigo dị na na-echi ya dịga eyipụ nke ebe sekpụrụ n'olu dịgel for over 5 minutes this guy aka na-achagharị anya dịgel asị o nwere ihe ọsị ya nne biko ewekwe n'iwe excuse me ndị Igbo tụrụ inu si obido tụrụ inu ọsị ịma na onye ajụ adị efu ụzọ ọsị dịgel nne biko ka ezi ebe ọnụ ya dị achagharịkatago m achagharịkata anya na ya n'ugwu na ya na ndịda dịka a ga-asị na ọfịa etochisigo ebe niile nwa mmadụ ekunyechiri abịa etikala ọsọ tupu mmadụ alụkpọ mmadụ ibi anya ọ dị ka ndị ọya ịtọ onwe ndị ọya ịtọ nwanne nọ n'ilu elu uncompleted building na-esi Igbo wee segide Igbo esegide isi sewasị akpa ya wee bidozie nkata nwanne gị ntị ka ịnụ nkata ndị Igbo nke ọzọ ekunye ozugbo si ndị otie nwanne mbasị mma ahụ mmadụ ekwe wee mụchi anya m mma ebe dị anya oye wee na-afụ ndị ashebi na-afụ m okwucha nọrọ anyị onye nke Igbo ekunyekwe nke ya ha esego n'Igbo onye nke Igbo ekunye nke si nwanne mbasị mma ahụ nke m mmadụ ekwe ka ndị agbatịa m aka m na ọkpa m okwucha nọrọ anyị onye nke ịtọkụnye n'anya na mgbada fụ nnukwu mmiri dị ebe a na-eri mmadụ ọsị ndị otie oge ọbụla Jizọs a na-agbagharị nwanne mma aga ije n'elu mmiri a ozugbo o kwurie ndị otie agụ gbadi ozugbo gbabịa garị shuga na milk ka o nweta ogi nwanne ọ dị ka ofu ụlọ ụka na-eme baza ịmago na baza a na-enwe ebe a na-elecha ma anụ ọkụ na ndị otie ma ebe a na-eme kwa ya na ebe ndị a na-eme going on so nwa mma na nwunye ha ejiri ego eji ite akwa ma mmaje nọnyelu ndị isi oche nwanne ebido n'ikwu ihe ọnụ MC asị ngwa kpụ ịnụ m ewu akpụpụta ewu
ọsịkwa na-ewu ọnụ ofu onye anọ na mgbada tie 50,000 50,000 going for the first time, going for the second time, going down uje na ewu eme mmee akụ aka wụọ kwata MC si ngwa wetanụ mba ji nọ na ofu ọkụkọ o weta ji nọ debe ofu ọkụkọ ọsị ngwa kwenụ ji na ọkụkọ ọnụ dị mana nọ n'ebe ọ nọ ọṅụṅụ mmanya o tie 1 million naira aka wụọ kwata MC si 1 million naira for going for the first time, going for the second time, going nwunye dị mana nọ n'ebe ọ nọ wenye aka ntie gbachikwa dị nkịtị ọdị igwe ego nsogbu adị ozugbo fada na ndị MC ma ndị parish council ekunye agagide ruo ebe dị man na-asị ọga ọkwa ikwe eji na ụkọ 1 million naira dị man ekunye ọngụ mmanya sị ụmụnne nna Chris biko na-ewepụ n'iwe echekwa m egwu ka a na-egwu nwanne confusion adịla ụlọ ụka ọnwụ ihe nnụlụ amara m ma eziokwu a sị na ndị mpa mmadụ si na ha na-aka alaiki TV black and white karịa color TV na ihe nwa ji wee bụ na TV black and white na-aka adị clear n'anya ha karịa color TV biko ndị okenye okwu egwu ka ndị egwu ọ dị ka ọwa nga enwa otego ji achụ dị gị ọ bịara Ọnịcha ọfụ o si Nkanụ wee bịa nwa Nkanụ wee bịa Ọnịcha wee na-achụ nwa ngel dị gị wee kweta ya dị gị wee sị ya na ihe mee na o kweta gị mana ọ ya esi wee bịa n'ụlọ ụka ha dị gị wee jee n'ụlọ ụka ejecha mbọsị ụka wee nabata ya n'ụlọ ụka o wee lukwe mbọsị ọzọ dị gị lasị ya na o ya esi eje Bible studies o wee so dị gị wee jee Bible studies o wee luo n'isi ngwụcha emechabago Bible studies wee kpọnye tie n'ebe ọ nọ n'oche a wee sị ya afịa ahụ Matu wee sị ya brother Matu na ọkwa ịbụ born again Christian sị na ọ bụ born again Christian wee nye microphone wee sị ngwa lead us in closing prayer duo anyị na ekpere mmechi o wee microphone nwanne gezie ntị ka enye ekpere nwa Nkanụ o wenye microphone ọwụwa sị oye waị anyị na-echekwube gị n'elu ukwu ọjị mekwe ka nwa nkịta si oche nwa nwere n'elu ukwu ọjị na nwa ngwụla alụlata ma emeghị ya nwanne speed ka eji wee napịa microphone ozugbo nwanne ọ nwere nwa nga enwa na Ọnịcha mgbe ahụ mbọsị izie ise Igbo nwanne wee jiri ere jubata na bọnk ebe ndị Igbo ju ọ nọrọ anị n'okwute ndị Igbo juzie gbaa ya okirikiri ama iri Igbo ọkụ asị ngwa otinye na ọ na wee sị ngwa ọ na-asị ngwa kpọọ ya akpa enu n'elu kpọọ ya akpa enu n'elu ọ na-adụ ya esisa kpọọ ya akpa enu n'elu kpọọ ya akpa enu n'elu ọ see nke izi see nke bụ see nke tọtụpụ kwa akwara asị kịta isogo n'efe a na-eme isogo kịta n'efe a na-eme ọna obere oge nke siri Igbo ebido butebe uche ọsị nwanne ọ ka mma onye ọbụla tie aka ka emebe ajọ ihe anyị megide ajọ ihe rie nne mbọsị ikpeazụ atụrụ anyị niile tụọ anyị dakpuo tụnye anyị n'ọkụ anyị dalụ daa n'elu ọkụ bim efu anyị adanyụọ ọkụ ndị Igbo asị ya nwanne ijie confirm ọnọkwa obere oge ebutebekwa uche ọsị nwanne unu ama na otu nsị siri Igbo a kịta na nwa ike pụọ ebe ni jebụla akpa mmadụ achụgide m nwa okpunata anyị ndị sapia onye nwa ka a na-akpọ otulu anya afọ ụzọ nwanne ozugbo ndị Igbo agụ gbade gbagba ya gara uche na milk ka o nweta orie nwanne ọ dị ka ofu mbọsị ụka nwa my friend ma me invite m bịa n'ụlọ ụka ha mgbe bịa n'ụlọ ụka ha oge onyinye wee luo onye ọbụla ịgbala egwu ijetoe enyecha onyinye anọzi anị pastọ wee sị mgbe onye ọbụla kwụrụ ọtọ gbatie aka ya ka anyị gozie ihe onyinye ozugbo a na-akwụrụzi ọtọ na-agbatị aka ka anyị gozie ihe onyinye ozugbo nje nwa nga anyị na-azụ ebido bebe na-eti anwụọmọ pastọ asị ngwa sekpọgote n'elu ọta akpọgide akpọgote bịarukwa onye ụlọ ụka ha asị Brother Linus kedu ihe what's the problem kedu ihe ọsị anwụọmọ ọsị ekekwana ya bụrụ nsogbu gị ọsị pastọ 10 naira ntị iji nye onyinye ama ọ ga-eji enye 500
nyekwenụ m ego m pastọ asị biko kpọje na ebe aghachi ya ajọ nwa nwanne ọ dị ka mgbe a nọ n'Ọnịcha mgbe nwaanyị nọ n'Ọnịcha n'ụzọ otu ndị baro ndị a na-ebu ibu a na-akpọ ndị baro wee na ọcha debe ọkpa ha ike gote ọkpa deba wee na-eri ọkpa na-akpa nkata na-eri ọkpa n'iru ebe ahụ a na-emekwa kọọlụ ebe ahụ so ozugbo nwa nwa nke anyị na-akụzibi nkụzi ihe ọ na-akụzi bụ biọlọji oge nke a na-enene WAEC o wepụta ebe ahụ ebe a na-eme kọọlụ wee nọrọ n'oche ofesi ndị baro wee were fon wee kpọọ ụmụ akwụkwọ wee na-asị ya unu agụkwa maka fotosintesis gụkwanụ fotosintesis na ọ na-apụtakwa gụkwanụ maka fotosintesis ozugbo na-ekwu fotosintesis ikuku ebutu ọkpa ndị baro na-eri ndị baro amanyitesi ozugbo bịa jidie bịadodie na-akwa na-asị ọ ya agwa ihe fotosintesis ma ya kụgbuo ya ebe a ọ ya agwa ihe fotosintesis tupu iji ama ihe na-eme na ụtọ ndị mmadụ agbakọ onye na-eti ya ya agwa ihe fotosintesis ma ya kụgbuo ya ebe a taa ọ ya agwa ihe fotosintesis so mụnwa jere bịa nke onye nke ọzọ aka sị gị bụ fotosintesis ọ sị na ọma akwa nke onye nke ọzọ aka sị gị bụ fotosintesis ọ sị nwa chukwu dịka m ọ sị this guy na-agwọ ọgwụ ọ ya agwa ihe fotosintesis ọ na-agwọ ọgwụ ọ ya agwa ihe fotosintesis mgbe esa nwetazie nke mgbu na ihe fotosintesis asị oke mgbasa nkụ gwa ihe fotosintesis isi ya fotosintesis dị ka onye na-ese foto kama ọ sịkwa na unu na-ese foto ọ dị ka onye na-ese foto iburu foto iyi ese ịgbapụta efu nte na-ama ama ntesis na-ama ama esi ntesis ha chọrọ ise ntesis foto ya maka a na-akpọ fotosintesis ndị mmadụ asị oke ịmakwa na anyị che na incantation nwanne ịpụ n'ọgbọ jekwu okwu adịkwa mfe ọ dịkwa mfe ọkwa akpọpụta gị ebe ndị mmadụ ju si gị bịa kwuo okwu nwanne ọ dịrọ mfe ọ dị ka ebe nje ndị mmadụ ju ewe kpọpụta nsị m bịa kwuo okwu mwepụta ozugbo wee fụ ndị bịa ju ebe ahụ ndị mmadụ ju obi na-achọ ka ọ mapụ m nsota jidesie aka ike n'obi m ozugbo nje ala nna bụ mapụ n'ike ozugbo daa na adị tiwa nwanne ọ dị ka ebe e butere krused n'Ọnịcha mgbe ahụ pastọ ama na n'ogbe o butere krused bụ n'ogbe ndị ṅụrụ ihe na ogbe ndị anwụrụ nwanne akpakpa krused ebido ya ndị ṅụrụ ihe niile nọ n'ogbe ma ndị senior prefect niile nọ n'ogbe ha nche niile abịakọpụrụ ilu oche ju n'ilu oche pastọ na-ezi ozi ọkwụgide sị nwa ewu gbuo ikpere n'ala ọnwụọ nne ya ara a sị m nwa ewu gbuo ikpere n'ala ọnwụọ nne ya ara ozugbo ofu onye ṅụrụ ihe wunye aka elu na ọ nwere ahụjụ akpọgote ya na ọta nye maikrofon ọ sị ya pastọ mgbe ịkụ gị n'aka n'ọba azụ ị na-egbu ikpere n'ala aṅụ ara ka a na-ekụ gị n'aka ṅụọ ara nne gị pastọ sị ya a na-eku n'aka ṅụọ ara nne m ọ sị ya kekwanụ nke ịbịa n'ogbe a bịa kpọọ anyị nwa ewu abịakwana n'ogbe akọ nọnsensị mbọsị ọzọ nwanne ndị ṅụrụ ihe na ndị aṅụrụ niile nọ n'ogbe eburu ịtarị chụsasịa ndị mmadụ nwanne ọ dị ka ebe ọkụ gbaa mgbe ahụ tanka fuel da wee mụọ ndị mmadụ ọkụ ewee ju ndị TV wee pụta ndị TV steshọn wee nọrọ na-achọ onye ahịa eme intaviu mbọsị ọkụ gbachago nwanne ofu onye wee na-agafeta ofu onye Igbo wee na-agafeta ịnweta onye a o sewasịghị isi sewasịa akpa anya o yi slippers white chiri singlet ya n'aka na-agafeta ewee sị ka akpọ ya ka eme ya intaviu ewee kpọọ ya ozugbo ewee tinye maikrofon n'ọnụ ewee sị ya ọga dịka otu ọkụ gbago kịta wee mebicha ihe ndị mmadụ ma ndị ọkụ gbagbu ka egwanụ okwu mgbamume inwe ike ịgwa ndị ezinụlọ ndị ọkụ metụta nwanne onye Igbo ebido ọsị asị mmadụ ya bụrụ ga-ama a na-ajụ ọkụ intaviu ka a na-eme ọsị asị mmadụ ya bụrụ ga-ama a na-ajụ ọsị ọkwa ịfụ ndị niile ahụ ọkụ gbagbu ya na onye ọbụla nọ n'ụwa wee jekweta ka ọkụ tanka fuel gbagbuo ya ha ncha niile from A to Z bụ ndị mgbu hafụ ọkụ ọsị ọ bụrụ m ọsọgide ọkụ tanka fuel mụrụ n'alụ niile ọkụ na-agba m mmadụ ekwe wee nwanne mgbe ejiri chọpụta na o sere Igbo ọ dịgo leti nwanne
ọ dị ka mgbe anyị nọ na klaasị mgbe ahụ anyị nọ na skuul anyị nọ onwere ya na-eme mbọsị onye ọbụla nọcha n'ime klaasị one Nigerian guys bịara ọfụ mgbe ahụ wee kunye na-akọ akụkọ ịmagụ na-akọ akụkọ dị iche iche wee kọkọta akụkọ ofu onye ọcha wee sị ya n'oyibo ka onye ọcha kwuru onye ọcha wee sị ya I think you are a psychic. Onye ọcha wee kpọọ ya a psychic ozugbo onye ọcha mkpọrọ a psychic okunye jee ebe onye ọcha nọ ozugbo tụkwasị ụra ịtụgharị anyị ejidie onye ese ka ezi ya ọ na-asa hapụ m aka hapụ nka mgbu onye ebe a hapụ nka mgbu onye ebe a hapụ nka mgbu onye ebe a tupu eji ama ihe na-eme ndị skuul sekuriti abụ na ndị polisi agbakọ dị onye ọcha na-ebe akwa ezekwuru dị onye ọcha si ekere ihe na-eme dị onye ọcha si na dis guy na ebe a na-akọ akụkọ ọkpọ ya a psychic na ọ kpọrọ ya psychic ọ bịa maa ya ụra ezekwuru dị gaghị asị ekere iji ya mazi onye ọcha ụra ị gaghị asị na ọ na ebe a na-akọ akụkọ dis guy akpọ ya psychic ya asị oke ya chere asị na psychic bụ ndị a na-afụ ihe ya eme na-epredict ihe onye ka a na-akpọ psychic ị gaghị asị oke ịmakwa na nche na ọkpọ psychic ya psychic ebe a na-adọba ndị ala nwanne osebụla na ihe onye ọchọrọ ike nwanne ọ dị ka one guy mgbe ahụ tie aka ozugbo bụla akpa mmadụ tikapụ ọsọ achụ ya onye ori jide ndị mmadụ a na-achụ ya ọ na-agba na-achụ ọ na-agba ọ gbagide ike agwụ ya ọkwụsị na-eku ndị mmadụ eburisi okwute gbaa ya okirikiri ọsị bikonu ọkwụ na-egwu ka m na-egwu egwuchago m ndị na-achụ ya esekwughị igbo ndị na-achụ ya sị hapụkwana ya ọkwụ na-egwu ka ọ na-egwu onye emetụkwana ya aka otu a ga-esi hapụ dị gaị oburu dị akpa gaa elu na iche na-asị ka m na-ekwu pụgo kịta na junction na alụ mmadụ akpa achụgide gị ịkwụsị esi na-egwu ka ị na-egwu na igwuchago efu onwedo ya metụ gị aka nwanne emekwenye anya agbụghị ọkụ ụnama ife na-eti m ụnama maka ihe ndị ebere akwa maka na ụgwọ ọnwa akwụ m kamgbe ọnwa ịtọ gara aga ekwebeghị m nlicha ekene-kenelụ m ụmụ Enugwu niile na njikọ ọka ụmụ nri niile ekene-kenelụ m Isia Entertainment na Los Angeles, California. Ekene-kenelụ m ndị Anambra, Southern California. Ekene-kenelụ m St. Eugene Parish na California kwakọrọ na Los Angeles, California. Wee na-asụ na eze mmụọ na-ekene unu na Sanko FM na-ekene unu wee na-asụ unu ndị chọkwa unu ha soro na Instagram @Sanko FM, Facebook Sanko FM eze mmụọ. Thank you, daalụ nke emesịa unu.